7 p.m. na-akụ igbu ose atụ ma diaspora chukwu ka nwoke chukwu ka nwe chukwuru ogbenye ka ha mmadụ asị m grupu Biafra dị iche iche ụmụ udo development na ndị ọgọ mmụọ na ndị ụgọ Biafra we held our own their native land. No trust and tongue made it for him brotherhood we stand. Biafra all of righteous us a very motherland. Fero let my people go. Dr. Namodo Kanaka Jenny Arafia. Dine na-akpali ọnwụ ya ụbọchị ma ndị Igbo ma ndị Hausa ma ndị Yoruba ma ndị ọcha. A sị Chukwu binite isi na eme ka obi furu osi pụta na onwere Chukwu ọdebere sọrọ. A sị m Chukwu binite na Twitter be ndị alụ alụsị be nna anyị binie. Ndị sị na ha na-achụfu alụsị chụfu ha. Abagụlụ ọkụ rie okporo obodo nga na mgbaghara badi miracle working day ta asị gị binikene. Agwa amaghị olie bụ na egbu iwe ka gị na-eche a na ntị. Ọ gị na-eje avọ nsị. Agba eke nwa ngwụle erugo ọtọ eziokwu na-aba nri ejekọt mana asị na-abụ na ebiri jee kọt. Tọfụ agbọghọbịa na-agbụ ka ọnụ dị tọfụ ikorobịa na-agbụ ka ọnụ nwunye. Asị nke onye kwesịrị nke onye dịrị ya nke onye asị alụ karịa n'ụwa nwaanyị asara ọnụ were ọnụ o jiri ya kpụrụ ole na-esi isi di ya na lọbụ awụrọ fọs. Hei alụ na ọnwụ onwe ndị zụọ na-agwa na onwe ndị zụọ na-eje iwe ọlụ na-agwa na ya ojezebe o ji aka kpuo onwe ogbodo aka akụ oji kpufie Chukwu sokwa go and join together let no man put us under ebe ka be mmadụ tipịa ezinụlọ mmadụ ezinụlọ ya tipịa nke onye kwesịrị nke onye dịrị ya nke onye asị ya ebe nwoke na ebe nwaanyị nọ nna ekpe ekpere gozie ebe nyiri gozie ebe na gozie ebe etiti na-abụ gwowe anya ọya ekwere ọgwụgwọ tọwa anya agba ekwere ọtụtọ ebe ị mere alarụ tete ekwere ka ya so lefee n'ọnwụ chekwa ya n'aka ndị osu owuwu ndị amoosu n'iru n'azụ akaoli nwoke na akaoli nwaanyị eso nwoke na-eso nwaanyị mgbogbo n'iru n'azụ ebe ọ na ndị Biafra sitere isi n'ọrụ tọọfa na-agbụ eke tọọfa na-agbụ oyi tọọfa na-agbụ agụ tọọfa na-agbụ nkwụ tọọfa na-agbụ ụtụtụ tọọfa na-agbụ ehihie tọọfa na-agbụ mgbede tọọfa na-agbụ anyasị ile na-asị na-ewu onyi n'ebe ya na ọhụ na-eme nga iji enwere mkpochi ọgọm egbune m ọkwa n'ihe a na-ahazi asị m nke onye kwesịrị nke onye dịrị ya nke onye asị eji mmadụ ụgwọ na-agwọ ọgwụ ka o dakwuru anya ụgwọ ahụ egbe chụrụ ya onye ji nwatakịrị wenye aka na aka lewe ya gbotu onye ana ma ọ na onye ajụ ụgwọ enwere ego Chukwu mee ka o nwee ego ka ọ kwụọ ụgwọ ma o nwee enyeghị ego ahụ o kpochiri na ya akwụ ya asị ma na chụrụ ya ana ite ndị alụ ọnya nwụdo na-eko n'iru n'azụ tọfụ ya ndị eji kọntena ba ndị eji efebe n'iru n'azụ Chukwu gosikwa n'ihe ejide ebe ana kunye chụwa ndị na-achụ anyị sobe ndị na-eso anyị ndị na-ha aka grupu mmadụ ha ka nju oge arụ niile ọkwa fon ka eji ekreti grupu jee kreti ndị nke asidenti akwụdodo nwoke akwụdodo nwaanyị ekpere nwe bata anya n'iru ya ihu oyi Chukwu merie ya ihu ọma uche eche na ume emere m ihe iyi na tata wụ nkwọ nkwedewe ebu na-edewe a sị m nkwọ kwụtara anyị ihu ọma na ihu akụ akụ na ihu enwe enwe ka Chukwu ilu na-asị na-ewu onu ka hụ na-eme ngịnị nwere mkpeti ọ bụla anyị bebe anya mmiri akọkọ ya n'anya Chukwu goziri onwe ebe nkwụrụ adụrọ m wefie nke ekwuru ekwesị na-ekwu asị Chukwu na ndị ha tierie ka egbe nwe na-ebini ka nsibi okene jee tọfụ agbụ niile agba eke agba oyi agba agwụ gbụ nkwọ agba ụtụtụ oyibe mgbede na aṅasị binie tọfụ agba eke nwa mgbe na ọrụgwo ote gbagbuo ndị ilo n'iru gbagbuo ndị ilo n'azụ chugwuo ebe n'iru chugwuo ebe na chugwuo etiti na abụ ndị ichie ibe na-emere ibe n'iru kpu na ebe ka ruwere ekpe grupu dị iche iche kpee batara ya mgbazi dịrịwa onye masịkwala mkpe na ya Chukwu ya emeziri ya onye mara ihe ga-eso okwu na n'ikwu bụ oge enugwu okwu ka m kwuru